Ka ịma nke a, ịma nke ọzọ na dibịa gwọrọ ọzọ, mana ọzọ bụ dibịa. Oke ama na ama ataka akpa dibịa, ma dibịa eji n'iwe esi oke ọkụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekele m unu. Ọ bụrụ na iso na ndị ala adịrọ mma, ndị na-abụ si ihe ha ma n'ụwa bụ ha fụ nwa mmadụ nke ọ na-aga n'iru, ha eje mee ya nsị anị, ha mee ya ọkịrị mgbawa isi, mee ya ọkpa abachu, tụọ ya atụ ele, ikekwo ha aga ebe ọ na-azụ ahịa gwachielu ya shop ya ka customer aghara ị na-afụ ngwa ahịa ọ kpasara, ma ọ bụ ọ bụrụ na onye dị otu a na-arụ unu, ije ebe ọ na-arụ unu jee gwara ya ajọ ọgwụ, nyere ya ọgwụ ebe ọ na-arụ unu, ma ọ bụ ime ihe dị iche iche iji wee wepụ ndụ ya, ma ọ bụ itinye n'ihe jebe ejebe adị mma, naba anaba adị mma. Ọ nọrọ na mkpọkwuru were eze wee na-ata ikikere eze, ọ nọrọ n'ọya ọya dị iche iche nke gị bụ mmadụ kụrụ ya, ya bụ ọya. Nwanne m, ọ bụrụ na ị na-agabiga ihe dị otu a, gee ntị. N'oge ọ na-esi ike ka ọ na-ebi ọkpa nsị akpa àjà ofu mbọsị, aka nsị ga-aba gị ọnụ, aka àjà ga-aba gị ọnụ. Ị ma na ọtụtụ mmadụ dị iche iche na-eji ihe a na-akpọ ududo were agwọrọ mmadụ ajọ ọgwụ? Eji ududo were agwọrọ mmadụ ajọ ọgwụ.